wa bo ese na eliki anachi ese na eliki ana amuli amuli by Jesus present ije nu Jesus present ije wa me Jesus present no ije nu Jesus present umu wa Jesus present eba ina so ave Jesus present umu wa Jesus present Jesus Jesus
papa Chidera Chukwu dera no dego ezi papa Chukwu dera ekeleze nwa kasi n'onu mekele no youngest oyama youngest millionaire oyama na umu ike mo na do alema eba wo ya kisi ejele no idi ake na do bi ekeleze nwa kemba n'onu mekele ekeleze nwa Francis the youngest millionaire ezi papa Chidera nwa ekene yi ebi slogan ni wona mo organiru keke ga push imo no shimladi atata egbe soliba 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 ai ke ba no nu me kene yi egwu December 215 Informa ezenwa Mili Doledo Wahemma Wanne dia Ezi mama Chidera Ikemba Junior Mekenei Ikemba walema Jesus blessed. Ikemba wa Jesus blessed. Isi na kanalu isi ogele malobi di eleno ya performe ma Mili Doledo ma Mili Doledo ma oyo ma afọ mọlọmọ we mota Chidera nwa Ikemba Junior lalo Informa zewa Mili Doledo tabazia o Wahemma o why isi ogele malobi osodi ameno nu mekene walema kaije keno lisechu mu owa Jesus preseleno ifi Wahemma Jesus preseleno Jesus blessed. Amala ise zewa do nu mekene elenu egese walema Jesus blessed. ekene zewa Jesus blessed ike ba walema Jesus blessed. Jesus blessed. Odogu na Mumbai oyoma ikemba mwafo na oyoma ikemba ike na Mumbai na India oyoma na India ezo mogo goma
ọba na abalago na nando ogbeji ogbu agadagidi asụrụ ọmụrụ nwa yeli aka nwụ ya yoge spiroli a ọ sị na nkele yi idu sawa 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 ice ụmụnne m a ije nụwe Jesus bless you. ụmụ ọgwa Jesus bless you. anyị ebula egwu ekene onye nna n'onu m ekene anyị nwanne m chifu eze nwa awọ m ụlọ m ezi nna na-alụ ezi nna na-emalụ mechi eze nwa gwọba awọ m ụlọ m papa awọ m ụlọ m papa ekene si ka nkene ekene eze nwa onye ọma na India ekene eze nwa isi na nkene loge osmoda akalaka eze nwa the foreign madam eze nwanyị ndị mmiri onye ọma anyị ezi nne akalaka eze nwanyị foreign madam mama mama ọmụlụ ụzọ esi n'ọgwa Jesus bezere nụ ụmụ Igbo banye Jesus bless you. anyị ọba chukwu ụmụ ọgwa Jesus bezere nụ ndị ọ ga-asịrị mma Jesus bless you. ka anyị jee kene nụ yo sista ọyọma ewute osi eze nwa nwanne Ikemba ọyọma Ikemba si na lekene ọyọma Adaeze nwanne m a Jesus bless you. Adaeze ọgwa Jesus bless you. Adaeze ọyọma Adaeze eze nwa nwanne Ikemba na nani Ikemba si ka kene aje kene na chi eze nwa anashi wale ma anashi eze nwa nwanne Ikemba gbalịwe Ikemba na chukwu egozi uye n'elu Ikemba wale ma Jesus bless you. ayọba chukwu Ikemba ọgwa Jesus bless you. ebe ị na-asụ abịa Jesus bless you. Ikemba ọgwa Jesus bless you. Ikemba isi na kenele go yours God Father ameshi adịmụ ọda Ikemba ndị agụle nwanne dị na mba ekele ya ọyọmadị gosi n'okwu Godfather ameshi adịmọrọ alema ọyọma Ikemba odogwu Ikemba ndị agụleri ọyọma nwanne dị na mba bili ekene eze nwa Francis na-asị ka nkene maka na Jesus bezere nụ ọnwa Disemba akaghị na mgbagụba Disemba ụmụnne m onye akaghị na mgba ebe a ịgwa ị ga-eji n'oke olili 2015 ụmụnne m a
odogwu Chief Matthias Ọkpala ọgbatule nwanne ma afọ n'odoro ma odogwu na n'odoro ma ọdọma n'India iso na India best ndị ọma ndị ọ ga-adịlị mmanụ enu ekesi nwanne ma Jesus bless you. Matthias Jesus bless you. Igwe ji tụrụ uwe mmeli onye chiri ofe ka ochuwe mmeli n'otu onye were nkata ọlarụ na ụzọ mabụ nwanne ụda obele nụ agwa iji ụwa m onye aka lefere onye mala echi bịa kọwalị mechi echi etoke ya ka lefere ọtọmụ obi tọrọ tụrụ mala echi ọrọtọ gị ka nnanụ ọrọtọ ịma na ọ bụrụ mmadụ akọwa echi nwanleme sọsọ chukwu n'ọnya ya akọ ebe echi ekesi nwanleme a Jesus bless you. Jesus bless you. ọma na India ezọmọgọbiri ọdịnaya na mma onye ọma Chief Odogwu Chief Ikechukwu a Ikechu nwanne m a Ikechi Igbo na-egwe nwanne m a Ikechi Igbo na-egwe Igbo abụ nwa agha nwa n'India Eze Odogwu Ikechu nwanne Kemoyama Ikechi Igbo na-egwe abụnwa n'onu mekele nwanne Odogwu na Nando bili Yo's best friend onye ọma ike mbasi na lekele kọdịla na mma ụlọ ya mkpulechi ka nne m enu ebuke onye ọma Samson ọgụgụ amiro ezọmọgọ Samson aka na-eme ọgọ na-eme ewe Samson miro one of mụ ewelu mụ ezọmọgọ nwanne m ezọmọgọ Samson ọgụgụ miro one of mụ ewelu mụ na India best ezi nwanne Injinia Fidelis ekene eze nwa si na kele yo elojimenu Fidelis ọgwụgwa na mwe mana m aka na-eme mma ije nue Jesus bless you. ụmụ ọgwa Jesus bless you ayo Mike Odogwu Mike ọfọdịla ọyọma ọfọdịla nwanne m ahụ ike ebe nwanne m ahụ ike ebe Odogwu ike ebe hụ mana pọmpi na achọrọ ọyọma ezi papa ka o si sọ Chukwu aka na-eme ọgọ ka alụ ịlaị na mma onye ọma eze ọmọgọ bụle nne m nwee nụ ebuke onye ọma so ndị Odogwu nsọ na-ewe analụ nwanne m a Ibu ọchaya wale m Sunday nnalo ọchịagha na India best ezi nwa ọra metisi anamụ eze ọmọ
Sunday one lemon. Jesus Benson. Sunday kwa Jesus Benson. Ebi na swabia Jesus Benson. Ayoba chuku. Sunday kwa Jesus Benson. Igwa ejika o. Munema. Odia. Soliba. Ice. Odia. Ejiko imoyama. Ejiko foni lologo. Akunesi obi kewalema. Moyama o. Ejake walema. Jesus Benson. Ejike. Ejake okwa Jesus Benson. Ejake ologu. Ejake ofoni loyama. Mamwe waloma. Akunesi obi kewalema. Iso na India best ndi ọma o. Ike basi ka kene elenu. Ike mbasi na lekene o koneleke na mma o. Oyo. Odia. Aisha egwa wana ekene. Ejika ofodile. Akunesi obi ike. One of anamu na India best. Ekene eze nwa Francis Oscar kene yi. He na Jesus Benson ekwe na zo afia. Munema. Ekwenze Cletus oyama. Ekwenze Cletus oyama. Shidofo no nu mekele ezomo. Amoro loba. Ora metiti ya ki seje o. Iso na India best ndoma. Ndoga dele maneno. Ndoga dele mao. Nemu enu ebuke. Oyeka ogogo ha. Jaja walema. Ezo oyeka walem, oyeka dike. Nyaka wa ogogo ha jaja. Ezo walem. Ezo go no elu mekele. Oyeka ogogo ha. Jaja ezo one of unwe welumu anamu India best. Yoga dele ma. Jesus Benson. Ayoba chuku. If I okwa Jesus Benson. Ebi na swabia Jesus Benson. Andi mumba okwa Jesus Benson. Mumba na India. Jesus Benson. Ayoba chuku. Jesus Benson. If I odoku. Ekana zemwa Francisco. Nasika kele amai. Brother, Iso na India best, mama, yoga delemo. Moyo rameti soyo my India best. Anje kele iketu ogwa mwa kwe walema. Maona fike lalo. Wamwe welemu. Iketu ay moya mai. Wana kwe walema. Maona tika oya mai. Ezo mogo alem. Ezo mogo. Akala mogo lebe wani. Wamwe walumu. Iso na India best yoma. Eke so kwa yasi kene ilenu. Eke se wale ma Jesus Benson. Dogu. Ikemba dogu mekene ikemba. Akala mogo na
nyina ya we kwata so egwe oyo ma kasi no nu me kana e wale ino de ina mauna atu kongo muno leso aneke Jesus bless you. Jesus bless you. Jesus bless you. Jesus bless you. adini fa wala ma adini fa se wo nibo ezo mo ulie goze oyo ulie goze mu na tabati ataba akala mo go na ma akala lewa eke so kwa ya si kele elenu
na-achụ n'ụsọ shino ma Joseph dalụ amụ na-egwe ọma na mmụ ikwu ka isi enye kọdịle gị na mma ọma ekesi nwanne m Jesus Benson, amala ise ekesi ọkwa Jesus Benson ike monokwu youngest billionaire dalụ Jesus Benson, Egawani, Ekesokwa Jesus Benson. Ejeke no imoyoma, money was a kwesi fat. What a beti so. Ikemba sika kena ilenu. The youngest millionaire ayama. Ikemba no nume kena ilenu. Money is a kwesi fat. What a beti so. Anamo Angola to India Mekelei Onoma Chibuko Oyama Chibuko Kenneth Chugo Zige Chibuko Donu Mekelei Walem Chibuko Kenneth and Anamo Mekenei Kebas na Kenei Ado Oyama Ikeba wale ma Jesus Benson, Ayoba Ikeba wa Jesus Benson Ado ma Chibuko Oyama Chibuko Kenneth anitebe Ocho yego wa nunugu Chukwu egoziwe ilenu eyo oyoma bụ ụgbọ mmiri n'ime ọnụọma chief obeleze wanụ na nam obeleze mamụ enwelu ma oyoma iso na India best oyoma ndị eze ọgụ nne ma December 15 ka ahụ n'ime onye ọbụla ga-abịa n'udo na ọṅụ ise ọbago soliba ọ dị a anyị were ekene eze nwa youngest billionaire one of Nando Orogu ike na India best eze abịa Jesus Benson, Jesus Benson, Jesus Benson, Jesus Benson.